Ata ahụ tapụrụ mba. Hello, ladies and gentlemen. Onye na ebe a bụ ya na-akpọ Zeruwa Comedy. Anyị chọrọ ime competition ịta bread n'ime mmadụ na-aba. Onye ọbụla bụ ụzọ wee tachawo bread a. Na ọ ga-ewin sum of 50,000 naira. Let's go. Start. Hey. Who is going to win? Who is going to win? Hey! Hey, this guy, you are funny. Hey, things will happen. Hey, take a meeting now. Now, wow. This one is about to finish. In a very ebere. Kedu oge win game a? You get the 50,000 ana. Onye ga-win. Hey. As it hot. Hey. Challenge nke a gbagotekwe. Onye ga-win is 50,000 a. Hey. Now wow. Ya that's kuna na. Yo kuna kada na. Hey, Jesus. People get mind. Ya that's nana. Hey, this one is winning. Hey. This one is about to finish. Hey, up you. Mora high. Hey, maybe smart team. Now wow. No noise, I beg. No noise. Hey! Even Bimin. Ya that's nana. Hey! Aje, you are strong. You are strong. Hey! Aje na top. Hey! Aje na-enwe nzikọ. Hey! Ọ bụrụ ka obere ihe. Na wow. Hey! Aje win ego. Up you. Hey, Aje the strong. Hey! Ọ dịghịkwa izi. Ị na-atakwa na-aṅụ mmiri. Ka onwe ike na-agbada. Aje siri ike. Aje.
Hey. Ajo na win kwe. Ajo na win. Video to the reef. Hey. Yadap kanana, yadap nanana. Make sure ni tachara. Ike ọgwụgwọ oge onye ike nwekwara ikwu azụ ka ị na-echezi hey onye ara nwanne iwi na wemekwe onye ara nwanne aje onye ara nwanne na wow guy you get mind this guy get mind onye ara nwanne Ata ata prove mba. Iminigo. Congratulations. Ọdịghị izu. Nwanne, congrats. It's not easy. You have win some of 50,000, eh? Yes. I will, after you give me account number, I will credit you now. Thank you. If you are interested, come to next one. Thank you.